subscribe. Chief Imo Comedy. Chief Imo channel, YouTube channel. Bebano. Cheba. Chewe.
anyị ga-eri uru kama anyị ga-anwụ ka anyị dọliwo kama anyị ga-anwụ ka anyị dọliwo ndọli anyị ga-eri uru kama anyị ga-anwụ ka anyị dọliwo kama anyị ga-anwụ ka anyị dọliwo kama anyị ga-anwụ ka ndọliwo ụwa bụ ndọli kama anyị ga-anwụ ka anyị dọliwa ụwa bụ ndọli dọliwa anyị ga-eri uru kama anyị ga-anwụ ka anyị dọliwo kama anyị ga-anwụ ka anyị dọliwa kama anyị ga-anwụ ka anyị dọliwa Tụrụ ji nwayọọ bọọlụ gị na-emega ka nne ṅụ. Akwa ịhụrụ ọnụ. Ụmụazị emeka na-eme ka ndị anyị ra ya. O tekwere garị ụnọ mmadụ na ya. Nwayọ wulite okwu jiri nwayọ ndị ime mbụ ndị kwesịrị na-eme ụdị ihe na-eme wulite okwu chere biko ịtụkwado ndị ụlọ ọgwụ ego ole a na-eji amụ ụmụ ụda nna m kịkwa na ụdara ajụjụ we ha nke anyị tụrụ na-gawa ụlọ ọgwụ ọ na-ajụ ọmịka ị na-agba keshọn if mbie ga aka na Chineke akpọ gị ọkụ nwa ipere ọ bụ maazị ebe na-aga anụta ego enwe ego ịhụrụ n'ụlọ nga mmega n'ọnụ gị gwa m gwa ego ka m ga-afụrụ ụkwụ idiot kọtịtịtị gị aka nga bịa ịba aga n'ime ụlọ gaba gbapụ ọsọ na ga akpọla m mana gbaa na sị ya bịa ọ nọ n'ụlọ nga amụọ ya
welite ụkwụ ji nwayọ gbawa ọsọ ga-agba ana ọ ga-abịakwe nga ji nwayọ ọbịala ji nwayọ anụ etiwule onye ahụ n'ime mbụ ịmụ ya bụle nwa ara gị niile ga-ala one by one ara ụlọ ọsọ ya ya agba gị nwanne ngwa na-egwu ka na afọ onye nwaanyị a na-amụ nwa too much nwaanyị gị ọ na-amụ ọmụjolu ụwa gị chọrọ ikpuchi afọ ya ka ọ ghara ịdị na-amụ ọzọ nwanne bịa were ebe a ị chọrọ ka nwaanyị gị kwụsị ịdị na-amụ nwa ikechi akpa nwa nwaanyị gị ka ọ kwụsị nwa ọzọ lee ya ebe a bịa were ya iwu ọrịa ọgwụ a ọ ga-amụ ọzọ nwaanyị gị ọ na-amụ ozuole n'ọgwụ ị chọrọ biko ijiri ịgbachi agba nwa gị agba nwaanyị gị ka ọ ghara ịmụ ọzọ lee ọgwụ ebe a bịa were ya lee were ọgwụ ebe a nla ị ga-enweta kpọba ọzọ nlaghara ebe a nụnwa ị ga-ahụ m ọzọ onweanyị ga-ahụ m na onwe a ọzọ makara nchi ebe a pụọ ịhụchara m enwere m ahụ ọkụ na-enwe ka m gwarala gị otu o si eme m n'akụkụ ngwa ụlụ kụwa aka kụwa na aka lekụlụ aka onye na-ere ọgwụ biko arịa ụka ị tọpụrụ mgbe m gafere ndị ọzọ i kwuru kwa ya dịrịla ndị ara na ndị isi na ndị ekpenta mana arịa otu ka i kwuru ịsọ ọwụ ihe ọ na-agwụ ọ bụ ihe mere m atenshọn dọkpute m ebe ị nọ melodown ka ịsọ maka ikechi akpa nwa onye ka na-ekechi nwunye m amụgbuole m na nwa anya ọkụ nwunye m gị bụsị ya sị na ahụ ya ara ime gị bisi ya aka ọ dị ime ede anyị ara mkpụrụ osisi ụmụ nwaanyị bịa n'ara mkpụrụ osisi gacha n'ime afọ ya gaga wụọ nwa ya lụọ eru mmiri anụbekwa m eru mmiri ga ngwa chie nwa nwoke ma ọrịchi eji nwa na-achị ụmụlọ m ejile adị m etile aka n'ọnụ ebute na ụmụazị abụọ m bụrụ ọnụ dote mbe biko asa ọgwụ m ikwuru ka na-eji ekechi akpa nwa ya mụ ụlọ ọmụ gbuo m ndazi ị chọrọ ka nwunye nwaanyị gị ọgwụ ọ ga-aṅụ ị chọrọ ịkụchi je narration gị ị chọrọ imechila ile eji gị ụwa ndị ụwa gị niile nkuchi generation kem egbe eluigwe gbagbukwa enwe oke ndazi ngwa mma agbachiri gị akpa nwaanyị gị asị m saa ndị ka ọ mụrụ amụ ha nnọkwa ma ya mụ ụlọ adị mkpụrụ nke afọ nwanne ya n'ime ndị ọgwụ ga-eme mkpụrụ nke afọ ala ndị wefụrụ afọ ala n'iyi asịarị ọgwụ ga-eme ya li maga n'ime monopos ya likpuru ngwa ị ga-abịa echi ịbịawa echi gị weta olu 2 cup olu 2005 enwu mbabe 25 cha gba ka m nkechere gị na ajịja nọ nga ị lakparị m eme onye nwụ ndọtọ alụ ojukwu ngwa nsogbu anọdụ ama abịa n'ụkụta echi buko ngwa ụlụ kụwara ya aka ojukwu wa ele otu isi a ga-esi aṅụ ọgwụ ya ngale ịṅụ ya ye erikwere eri ori eri ọ wụọla nwa
Then, yeah, me. Avoid. Yo, lao. Olu. Olu. Mkpụrụ. Ịma, a sị na mkpụrụ ka afọ. Ene mkpụrụ. Ya ha ya. Ngwa nsogbu anọ. Omega n'ọnụ ị ga-ahụ aka ọrụ anyị. Ana m anọ na ị ga-ahụ aka ọrụ anyị. Ngwa, thank you. Ngwa nụ. Ma ga gbado anya. Ọkụ ibi ihe kwuru. Ihe ọbụla mkpụrụ. Ya bekwa ya avoid. Ojukwu nwa mama. Ojukwu ụwa niile. Ojukwule ere ọgwụ. Ojukwule Kanda, ke mo ga mo igole. Ana m akwado ka m gaa bụrụ nwunye eke ikwu na nkwụ ya tara. Ị gaji iburu nwunye eke m. Marakwa egbu. Esi igbu ga na ogbu ji okwu. Anọdụ kwa m ya. Ngwa, bilite ga fito ozo. Uno para kwendele gara uno. Ụlọ bụrụ ọbara nọ n'ụgbọụlọ ọmụ anya echega afọ ime ihe nyere ọkpara nwa ụbụrụ ekpe dị maketi ya bịatara nlele Ọwụ na-eriri m nọ na-echeghara. Oke nwala mbụ. Ọwụnụ. murutoro ala igole n'ụdịshi nna ege onye ụmụ gị My guy. That is you ever tell no. Yeah, my guy. Ewe doliwe. Akpare wala nne. Nigga, what's up now?
ọkụrụzina ka ewujiri n'ofe eke ofe gbatịchara n'ote ma awụ ụtọ nkịtị ụda atọ gị bụrụ ofe bụrụ ụtọ bụ ịga m ịnwụda afọ anụ ma ụmụ ruru ihe dị agha kụjila gram n'ofe amaghị ya ma ọkpọ ma mebi ụgwọ na ịkpọrọ m nga ụgwọ na ịkpọrọ m n'ụlọ na ọ gara aga esi eto n'ime eto oge ahụ maka Chineke lọv ala ahụ ma awụ nnu ma awụ ose bụrụ egwusi baga ya mmiri bupụtara m ga-asa m nwa ideri ishere nwa ọ bụ nne bupụtara nkata gị ka o rie ka ịgba achịchara ihe erishi nwa ọrụdụmotu ọrụ ọrịdogote ọrịa lee na-eme nụ gbanwere ibu ọrịa ka hụ gị lee ya na-arịa gị ka ụda eri anụ ime ọdọ sarị m ime ọdọ akpọm mmiri nọ na-egwu gị arụ m ime ọdọ ọwa arụ esiri ime ka esi ṅụrụ mmiri erijuole m na-agba bute na anyasụ ụlụdị egwuregwu ihe nke ekwe anya ụka agbafuru ga-agbafuru ahụ gbasakwara gị ije eji nwa agbụgbụ m gbanwere ime ebisa gị aka na ha gị tụrụ ime akwụsa gị mmiri na ha gị tụrụ ime onye ndị na anyị tụrụ na gị ga-enwe ọgọdọ gị ime agbapụrụ gị n'ime emere gị eme eleghị na-atakịchi gị eze nkwasị mkpụrụ ọgụ nteta m okụtụ na-ekele Chineke efegịrị anyị ebighị abụ ekele onye kpachara n'anya nnọọ were nwaanyị akpa nwa ya wa akpa aza akpa ya ka machis ụta ya hụrụ etu na-ekele Chineke nna so Chineke nyere nwunye gị ọmụmụ naanị gị ka e nyere mkpụrụ nke afọ ọ bụ naanị gị uwe onye eji mkpụrụ nke afọ wee jaa mma ọ bụrụ ụmụ nwaanyị ibe gị ndị ọzọ naanị gị uwe onye eji mkpụrụ nke afọ wee jaa mma mkpọbụla aka na mkpụrụ nke afọ eleghị na-etikisi ọwụ m na-enye nwa ọchị na-enye nwa ọwụdụ aṅụtara bịa na mmiri ọwụdụ Chineke na-asụ anyị ga-arọta anyị ka aka ya ọ ga-emeghere anyị ụzọ nri ọdọta ọmụmụ eleghị ọwụ ayọwụla ọnụ nwa ka na-aga yọtara m ọnụ nwa ibe gị na-ayọta moto yọta ụlọ yọta ndụ ogologo yọta ahụ ere mma yọpụ ụbịam yọpụ ọkụ ọmụmụ gị na-ayọbute okụta ihe gị tụrụ ime sị m na ọchị na-enye nwa chi na-ayọ nwa ayọ maka Chineke buru unu ga-adị m eji ahụ mmụta ji ha riri ihe ka ha na-eri na-eji ha bịaba buru ka erie rubi ga rubi baba ya ọnụnụ Chineke riwe otito ele ọmụta ji ha riri ihe na-eji ha bịa nga bịa buru ka ebe rie kpọsụm legeze ka ọ ga-agba gị ka ọkụ n'ahụ ọkụ ime na-ere maka Chineke ma ọ bụrụ gị ka ọkụ n'ahụ gị fụta maji n'ọba aka ebe ị na-echa m si iji nwa amụjisa m oyi ka na ịmụjisa m oyi gị mụgbu onwe ọ na-agbahute na anyasị All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!